Tata ụka nke arụ ma gbara Kristi arọ nke ịbụwa n'arọ ụka Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ niile anyị na-akpa ga-anọ na Jamasị bụ ụbọchị tata na ndị niile ga-esi n'ebe dị iche iche sonyela anyị maka ịchụ aja Masị tata. Na Jamasị tata ezinụlọ Helen Egbuniwe na-enye Chineke ekele ma na-arịọkwa ngọzi ya n'isi Nneka Egbuniwe onye na-echeta mbọsị nne ji wee mụọ ya. Ọ bụkwa Masị inye Chineke ekele n'isi Chimdendụ Chim Igbo onye nke na-echetakwazị mgbe nne ji wee mụọ ya. Ọ bụ ezinụlọ Chim Igbo yọ ka echeta ya na Jamasị ya. Ọ bụkwa Masị inye Chineke ekele ma na-arịọkwa ngọzi Chineke na nchekwaba ya n'isi ndị ezinụlọ ya niile, ụmụ ya niile, ndị nọ n'ụlọ na ndị nọ n'ụzọ iche. Ọ bụ Cecilia Ọdịmyọ ka echeta ya na Jamasị ya. Ọ bụkwa Chineke anyị dị ayọ ọgwụgwọ nsọ Chineke n'isi ndị niile na-anọ na ekpere ndị prayer line, ndị parish anyị na ezinụlọ ha, ndị niile n'ime ha nwere ịyaya ma ndị nwere nsogbu dị iche iche ka ha na-ayọ ọgwụgwọ nsọ Chineke n'isi ha. Ọ bụkwa Masị eji enye Chineke ekele ma na-echeta arọ ịbụwa ha ji wee bụrụ di na nwunye n'ime nzukọ nsọ Kristi n'isi Lumeto na Emmanuel Ikebụrụ. Ọ bụ ezinụlọ ndị Ikebụrụ yọ ka echeta ha na Jamasị. Ọ bụkwa Jamasị anyị ji enye Chineke ekele ma na-arịọkwa nchedo ya na odudu ya n'isi Ogechukwu na Chidera Ọkaliwe bụ ndị Chineke tụnyere ugo mmụta n'ụzọ pụrụ iche na ngwụcha arọ akwụkwọ nka ma na-arịọkwazị ngọzi Chineke n'isi ha. Ọ bụ Franka Ọkaliwe ezinụlọ ya ka echeta ha na Jamasị ya. Ọ bụkwa Masị anyị ji arịọ ọgwụgwọ nsọ Chineke n'ụzọ pụrụ iche n'isi Chijidenna Okeke onye nke mere sọdụ. Ọ bụ ezinụlọ Caroline Okeke yọrọ ka echeta ya na Jamasị ya. Ọ bụkwa Masị inye ekele na ịyọ maka ngọzi Chineke n'ụzọ pụrụ iche n'isi Maxwell na ngọzi Ọgụoke bụ ndị na-echeta 13 ha ji wee biri dịka ezinụlọ n'ime Kristi. Ọ bụ Maxwell na ngọzi Ọgụoke na ezinụlọ ha yọrọ ka anyị cheta ha na Jamasị ya. N'aka nke ọzọ anyị na-erunye Jamasị dị asatọ maka ezumike mkpụrụ obi Rita Chinwe Tutogo onye nwụrụ anwụ. Ọ bụ ezinụlọ Ụfọdụ na Ọkọ Webio ka anyị cheta ya na Jamasị ya. Ọ bụ ịgazi Jamasị anyị ji erunye maka ezumike mkpụrụ obi Elizabeth Ụlọnwa Osuabụ onye nwụrụ anwụ. Ọ bụ Patrick na Pauline Arịrịguzo ka anyị cheta ya na Jamasị ya. Ọ bụkwa Masị anyị erunye maka ezumike mkpụrụ obi Virginia Adaobi nwoke dị ụkọ bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Dr. Frank na George Eze yọrọ ka anyị cheta ha na Jamasị ya. Anyị na-echetakwazị na Jamasị ya ezumike mkpụrụ obi Fada Wenislas Ọfọjebe Kamsiyọchukwu Andre Ọfọ bụ ndị nwụrụ anwụ. Ọ bụ ezinụlọ Tony na Ịma Ikebụrụ yọrọ ka anyị cheta ha na Jamasị ya. Ọ bụkwa Masị anyị na-echeta
ezumike mkpụrụ obi Celeste ebe egwula mbụ onye nwanyị ọ bụ Serena ebe egwula mbụ ka anyị cheta ya na ajamasị ya anyị na-echetakwasị mkpụrụ obi Chudi Chukwu Edwin Chukwu onye nwanyị ọ bụ Nathaniel Chukwu na ezinụlọ ya ka anyị cheta ha na ajamasị ya ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ anyị na-echeta na ajamasị taata na mkpụrụ obi ndị niile kwenụ gara aga onye isi nchụaja anyị na ajamasị taata bụ ụkọchukwu Okechukwu Uche ebe a onye ọbụla kulite tinyere ndị kwaya olu n'ukwe ka anyị wee bido ajamasị dị asatọ. Hymn 92. Hymn 92. All these days, where's the
gosi onwe gị ebe ị nọ maka anyị niile agbala onwe na ọ bụzịkwa ka abịa ga-abịa ihe mere wee pụọ anyị ama na na-eche orugbedo na ọmụ ị ga-asị ka abịa ga-abịa ihe niile ahụ kama ihe ndị efutara ndị uwe ya bụzi n'ihu ụlọ nta na n'ihu nnukwu ihe ụlọ nta so biko bisi n'ike gawa ahụ jụọ onwe gị isobe n'ime ọgba nke ọkụ ọ na-eso gharịa taa ka bụkwa nnukwute ụbọchị bido taa ihe niile gara aga ụmụnna anyị bụ ndị njọ ọ bụ ihe anyị ji akpara anyị maka ọgba ndụ ọhụrụ na-echetara anyị na-adọ anyị aka na ntị na nke dị ugbu a bụ akụkọ ochie Jesu wetara ndị ọgba ndụ ka anyị rịọ ya maka afọ abụọ ndụ maka ọ dị ebere dịkwasị na ebe anyị ekwupụta nkwa Chineke jide n'ime
ọ bụ gị hapụrụ anyị eme ncheta nke ahụ dị n'ọbara na ihe ọgba nke dị ịtụnanya. Biko mee ka anyị na-esekpuru ihe omume dị nsọ nke ahụ n'ọbara gị n'ụzọ anyị ga-esi hụ uru nke nzọpụta gị n'ime onwe anyị. Gị bụ onye dị ndụ na-achị, Nna na Mmụọ Nsọ, otu Chukwu site n'ụbọchị ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọpụpụ. Mgbe Mozis bịakwutere ndị mmadụ ahụ, ọ kọrọ ha ihe niile Onyenwe anyị kwuru, kọkwara ha atụmatụ ya. Ha niile jiri otu olu zaa, anyị ga-emezi ihe niile Onyenwe anyị gwara anyị. Mgbe o bilitere n'ụzọ ụtụtụ, ọ bịara wuo ebe nchụaja n'ala ugwu ahụ, bịakwa wuo ogige dị nkume 12 maka ọnụmara 12 nke Izrel. Mgbe o zipụchara ụfọdụ ụmụ okorobịa Izrel ka ha chọrọ Onyenwe anyị aja nsọrọ ọkụ, bịakwa were ụmụ oke ehi chọrọ Onyenwe anyị aja udo. Mozis were ọbara ahụ kee ya ụzọ abụọ, tinye ya n'obosara efere. O were otu ụzọ wụọ n'ebe nchụaja. O were akwụkwọ ọgbụgba ndụ ahụ gụchiri ndị mmadụ ike. Ha niile zaa, anyị anụla, anyị ga-emezikwa ihe niile iwu na ụkpụrụ Chineke. Mgbe ahụ ka o were ọbara ahụ fee ndị mmadụ sị, ihe a bụ ọbara ọgbụgba ndụ ahụ unu na Onyenwe anyị gbara n'usoro okwu niile ndị a ọ gwara unu. Ihe anyị ga-aza bụ, aga m eburu iko nzọpụta wee kpọkuo aha gị nwere. Kedu ihe m ga-emere gị nwere maka ihe ọma niile ọ na-emere m? Aga m eburu iko nzọpụta wee kpọkuo aha gị nwere. Ọnwụ ndị kwere na Chukwu bụ ihe dara oke ọnụ n'anya Onyenwe anyị. Onyenwe anyị, abụ m odibo gị, bụrụkwa nwa odibo nwanyị gị. Ịtọhapụla m n'ahụ. Aga m
chụnyere gị aja ekele bịakwa gụpụ aha Onyenwe anyị n'ihu ndị nke ya niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi dịgara ndị Hibru, ma Kristi n'onwe ya abịala dịka onye isi nchụaja nke ọnọdụ ngọzi niile ahụ bịaralarị abịa ugbu a. Ụlọ nchụaja nke ọ na-agba ụkọ n'ime ya bukarịrị ibu, zukwa oke karịa nke ahụrụla mgbe mbụ. Ụlọ nchụaja nke ugbu a abụghịkwa nke eji aka mee, o soghịkwa n'ihe ekere eke dị n'ụwa nke a. Ọ bụ naanị otu mgbe ka Kristi gafere ụlọ nchụaja nke abụọ ọhụrụ wee banye n'ebe nsọ nke kachasị dị nsọ. O jighị ọbara ewu na nke ụmụ ehi banye ịchụ aja n'ebe ahụ, kama o jiri ọbara ya onwe ya banye wee nwetara anyị nzọpụta ebighị ebi. N'ihi na ọ bụrụ na ọbara ewu na nke oke ehi na ntụ nwunye ehi efesara ụmụ Izrel na agba ochie na-eme ka ndị merụrụ onwe ha n'elu ahụ dịka ọchị ọzọ, ọ pụtara n'eziokwu na ọbara Kristi na-enweghị ntụpọ ga-asachapụ omume niile nwụrụ anwụ na nkọ na uche anyị, ka anyị wee fee Chineke ndụ. Ebe Kristi bụ onye sitere na mmụọ ahụ ebighị ebi were onwe ya chee n'ihu Chineke dịka aja zuru oke. N'ihi nke a ka Kristi ji bụrụ onye ugbo nke ọgbụgba ndụ ọhụrụ, ka ndị niile Chineke kwuru wee keta ngozi ebighị ebi niile ahụ Chineke kwere na nkwa. Nke a kwere omume n'ihi na otu onye nwụrụ ịgbapụta ndị mmadụ na mmehie niile na mmehie n'oge ọgbụgba ndụ nke mbụ. Okwu nke Oseko. Quanto potestate
onwe ya si n'oziọma dị nsọ ka magidere. N'ụbọchị mbụ nke oriri achịcha na-ekoghị eko, mgbe ndị nchụaja na-egbu nwa atụrụ ngabiga ka eji achụ aja, ụmụazụ Jesu were sị ya, olee ebe ị chọrọ ka eje doziere gị ka ị were rie oriri ngabiga? Ya mere Jesu were zipụ ụmụazụ ya abụọ sị ha, banyere n'obodo Jerusalem, otu nwoke bụ ite mmiri ga-ezute unu, soro ya. Ụlọ ọbụla ọ banyere n'ime ya, sị na nna m ụlọ ahụ onye nkuzi si, olee ebe ụlọ ọbịa idebere m dị, ebe mụ na ụmụazụ m ga-anọ rie oriri ngabiga? Ọ ga-egosi ụlọ ime ụlọ dị ukwuu dị n'otu ụlọ elu akwadobere. Doziere na ya oriri ebe ahụ. Ụmụazụ ya abụọ ahụ were pụọ, banye n'obodo ukwu ahụ, were hụ ihe niile dịka Jesu si gwa ha. Ha were dozie oriri ngabiga. Mgbe ha nọ n'oriri ahụ, Jesu were nara ogbe achịcha, gozie ya, nyawa ya, nye ya ụmụazụ ya, sị ha, naranụ nke a bụ ahụ m. O were narakwa ha iko, kelee Chineke, were nye ụmụazụ ya. Ha niile were si n'iko ahụ were ṅụọ. Jesu were sị ha, nke a bụ ọbara m, nke Chineke ji mechie ọgbụgba ndụ ọhụrụ ahụ, nke na a ga-awụsị ya n'ihi ọtụtụ mmadụ. N'ikwu na eziokwu, agaghị m aṅụkwa mmanya sitere na mkpụrụ osisi vaịn ọzọ ruo ụbọchị ahụ m ga-ahụ n'alaeze Chineke. Mgbe Jesu na ụmụazụ ya bịasịrị kpụchara aka ụtụtụ, ha were pụọ jewe n'ugwu Oliv. Ozi ọma ka onye nwe anyị. N'oziọma nke a kpata mgbaghara njọ anyị. Ndị kwaya biko nyere m aka maka ejizọ n'ọmụmụ ihe a. Anyị achọrọ Chineke. ịghọta ihe anyị na-ekwuta gbasara ọgbụgba ndụ. Ihe a bụ ọgbakọ pụrụ iche nọ n'ihu Chineke.
ndị na-ekwu ugbu a bụ ndị kwere na Jesu Kristi. Amen. Ndị na-ebe ahụ ugbu a bụ ndị kwere na gịnị? Kwere na onye? Jesu Kristi. Esikwe n'anya n'ike ma ọchị. Anyị abịara ka ọ bụ elu a gara anyị bịara, anyị abịara ụmụ Chineke ito Chineke kene ya. Ihe ọgụ nke mbụ bụ Exodus 24. Ọ bụ ọgba ndụ nke mbụ Moses, Chineke na ndị Izrel. Maka ha bịara na-ekezi ka ha na-anụ aka, ha wee hapụ Chineke kpọpụtara ha n'ebe ha na-ata afọ n'Ijipt, wee sobe chi ndị ọzọ. Moses na ebe ya na Chineke na-akpa nkata na-akọ wee nye ya iwu iri aka anyị nwawuru nke Chineke. N'ụzọ ebe ọ na-agazi ka ọ nọ na ha hapụ Chineke aha bụ efe Chineke ọzọ, iwe bịa ya ụwa ihe a na-ekwu. Anyị mekwa na anyị ji mkpa ole anyị kụwagoro na anyị mekwa ole nke akụwa iwu Chineke maka na anyị na-achụ ụzọ nke anyị na ọmụmụ nke Chineke ka anyị na-achọ. Mana ihe ndị ma a na-ekwu okwu ịgba ndụ, anyị na-aghọta bịa mgbe mgbe adịgocha nsị na ndị kwaya na aka maka mụwa ihe egote na abụ ebe mgbe mgbe kwaya masị ha bụ kwaya masị ndị nọ kwaya nọ mmefụwa ndị kwaya ọkpụkpa n'osisi ha bụ kwaya masị na mkpọtọkwasị na ndị na-aga adịzi n'ebe oge m na-echetu ga ka njide ọ gara ha na-ekwu mmadụ eji ndabere ebe adịghị mmadụ eji ma ihe na-ebe anya nna ajụ elee ihe mkpatara na a ga-ebu ụzọ ha mkpokwu okwucha ihe na ihe anyị ebe ọla ha ga-agbago onwe ha n'aka a na-ekwu ihe niile eke ihe ọpụtara ọ mgbe a bịaziri m akwụkwọ dị eche na-akọwa ihe gbasara ịgba maka nchọ na ihe niile bụ okwucha ihe m na-adị echeta ma ọ dị mma ma ọ dị njọ ịlọ elecha ikwecha ihe m na-ahụta. So ajọ onye ahịa ekwere ajọ onye ahịa ekwere nsị ma anụ ọlele ihe a na-ewetara a na-ekwu oge ebe oge ka a na-ekwu aghọtaghị m ya na ụwa a na-ekwuzi ihe agbanye ahụ ha dezie ha pụta ha kpụzi ọbụrụ ozi ha ga-ebu ụzọ gbanye ọba ahụ ka m ji chọpụta na ọla aha bụ ihe niile ha pụtara bụ adịrị na mmemme I do ebe a ka ha duru ya kpọmkwem ebe ahụ ka ha duru ya kpọmkwem na ihe na-ekpo okpokpokpokpo ọ bụ agbara ọla agbara ma ọla mmetụta ndị nwere ụfọdụ na-ele ya ụfọdụ ọ na-eru mgbu n'aka ebe ahụ agbara aka ahụchikwa ma ọ kpụchi aka kpọmkwechikwa agbakwana ya mana ọ bụ oge a na mgbe chọpụta na ịgba ihe a na-ekwu gọvanans ịgba ndụ ahụ bụ iji mee ka ma ndị maka ọmụmadụ abụọ especially nwaanyị na nwoke agwa ha nwanne ha esi ebe dị iche iche wee bịa mana mgbe e mesịrị ihe ha kwesịrị a na-eme edu nwaanyị echezọ nke nwere ndị nwewe ndị nna ele ihe m ga-eji hapụ aha na na-aza aha ọnụ mana ọzọ ịga na Matthew 19 gị wee ebe Chineke si Jesu si ọ ga-ahapụ nwoke ga-ahapụ nne hapụ nna ya otu nwaanyị si hapụ nne ya hapụ ha wuru otu ahụ iji hapụkwa nọọsụ niile ahụ ka m zawa ha Esta mgbe nwaanyị asị oge isi ebe ụlọ agba nne obezi ya ebe beghị ga-abụ ndị igwe ga-abụ ndị mere ndị unu ga ndị nọ ka m ga-abụ ndị na ka ndị so ọ yi kpatara owezi mana ịgwa ụdị ọgbụgba ndụ aha bụ iche ihe o ji ekwu iche n'ugbo mgbe ebe ọ na-ada
covenant a na-eme ihe ọgba ndụ adụtụ ahụ. Ihe ọ pụtara bụ o nwere ngozi nwoke abụmọnụ dị ọnụ ahụ gbara aka ọ na-asị ofu mana ọ na-agba ike chetara onwe ma ọ dị mma ma ọ megide ọ dị njọ ọ na-echetara onye ọ na-echetara onwe maka mmanụ anụ mgbe ụfọdụ ya atọ alụghị ilu echeta na ọba achụ mgbe ụfọdụ ha igwe mgbe chọrọ ịkpa okwe ya mma n'ụzọ dị iche anyị kwado ịhapụ anyị kpebiri na bikọs ọ na-agbaziri anyị tazi mana mgbe anyị letara anya ọgbata o chetara anyị anya nne m asị akwa ma mgbasị isi ebe ziri anyị ga-aga eleghị iji akpọ ji atụ maọbụ ịlaghachi baak ịgaghachi azụ Zimbabwe nsị ahụ nne m ịghọta ihe nna nkọ anyị nkọ ma a na mbọsị a na-eti mfara ka esi na ị ga-aga ikwere ebe azụ zite ndị ga-aga ebe ahụ abụsị nne na-achịzi gị na-adakwazị gị na-ajụ m gị ọ dị nka gị na ọ dị nka gị na ege kpata na kpata onye nnukwu ya were o nwere ngozi nwee akụnọrụ dị n'elu mgbe ọ na-emebiri ya onye ahụ na-ebutezi aka na anwụ nọ n'ime mgbe ụmụ Izrel ha wee ji ọzọ Chineke mee iwe ebia ya onye ka ọ kụchapụ aka o mebiri ha aja mana Moses ga-adowere n'ekwesị elee ihe ị ga-eji ha maka ịkpọpụtara kọpụta Chineke ga-akpọpụtara pụta ebe abụọ mere ha ebere Chineke wee mezie ha wee megharịa nke ha emezie o wee were anụ ịmụ ọbara ndị be anyị na-asụ ọbara n'ụzọ pụrụ iche ọbara bụ ndụ ọbara pụrụ iche onye ji ekwu okwu ma dịka ji ekwu ma agbọchọ ma ọsụka ma ọsụ ya ma ihe niile ndị a ọwa ọbara ihe niile ga gbasara ọbara nke mgbe ụfọdụ ndị be anyị metere nke onye metere ya dịrị n'isi ya mana ihe mkpekpe ya mgbe a na-agba ndụ a mgbe ụfọdụ anyị na-aghọtacha chọọchị anyị na-akụzisite ihe niile nọ n'ime obodo nke alụmdi na nwunye maka mgbe i bidoro gị na nwaanyị na di nwoke na-emesi na ha wụ na aghachi olu ọha wee yi anyị anaghị aghọtacha ya ọ bụ ihe ha bụ n'obi uche ha feeling of the heart ihe ha bụ n'uche ọ na-eme ha obi pọrị na mana mgbe ha ga-esi na ha agbakọ ọnụ wee sị ekwere edum ịhụzie ihe chenji maka na ya ga-echenji ịma na-adụbeghị ha dịna maka nchenji ọ ga-echenji mezie nke nwoke ma nke nwaanyị a na-ekwuzi okwu ndị be anyị ndị ezinụlọ m nwunye m na ụmụaka ndị ọgọ maka na ọkwụsịsọ nwaanyị ka ọ na-alụ ọkwụsịsọ nke ọwụ the whole family niile ezinụlọ niile ma ọgọ niile ha niile ahụ abata na ezinụlọ nke ọwụ maka oke weta onwe ezinụlọ ọfụ love ahụ ugbu a ọ grace na aka ọ na obodo oyibo ọ grace nke Chineke gara that grace at that particular time awụwo the feeling of the heart mgbe ahụ ọ sie from the feeling of the heart ọ wụzie action in reality a transformative action mgbe a ka a na-awụzie nwoke na nwaanyị amụta nwa ọ bụzighị nke onye nke atụ onye na-eri mgbe ozi nke anyị ozi nke anyị adị ihe a ga-emetụta ma ọ na-aga ọrụ ọ na-esi nri ma ọ na-aga mmiri ọ na-ehi ụra ihe niile ọ na-awụzi ọwụzi otu o si emebu mbụ Grace si emebu ka o si eme ọ bụ otu John si emebu mbụ ka o si eme maka ugbu a ọ ghọrọ onye dị bi n'ụlọ ọ ghọrọ nwaanyị n'ugwu echiche ya bụ mgbe alụmdi na nwunye Grace ahụ nyere akọnụ amara pụrụ iche amara nke Chineke pụrụ iche n'ime ya oche ọ ihe a ka a na-akpọ gọvanans mgbe Chineke mesịrị ka o mere wee hụ na rụọ maka ihe niile ọ na-arụpụta ihe ọchọ maka ihe emere ugbu a efesịa ndị mmadụ niile ndị mmadụ na-ekwetesịa emesịsị ihe o kwuru ya Chineke kwuru ka anyị na-ekekọta nke Chineke kwuru ka anyị chakekọta ya wee fee na ọbara ha wụ eluigwe onye ọbụla bịara ebe a onye ndesi anya ọjọọ Chineke
anya gozie anyị Chukwu. Ndị niile nọ ebe a ka ebe obido ịma mgbe gboo bifo ịbanye mara mmụọ e nwere njem a na-aga ọwụwa niile ka a na-egosi ka esi eme agwụgwọ dị otu mmọnwụ. Eme ndị na-agba Igbo nkịtị ọ dị n'iche n'iche ebe ndị ebe isi nyepụta a na-aga na ụfọdụ na-akọ 8 days or some days, many days, 10 days as a na-esi ha isi cha ha wepụtazie isi ike aka ha wepụtazie ruo ha bụrụzie mmụọ ma ọ nọ na mmetigharị isi aka ha mara ya na a na-ege anagịta n'ụlọ ihe ha mere ọnya ebe mbọsị e mere baptizim onye otu wee jọọ njọ ịnọgide gị gaa ụka ọzọ isi ebe a gị mapụta ụka ọzọ maka na ebibo sie gị n'ime Kristi. Ịnọ n'ime Kristi mụọ n'ime Kristi gaa ọ bụ ya ihe ọ pụtara really, if you know what it means, because a na-akpọ mbata initiation eji akpọbata n'ime otu ọhịa ebe a na baptizim na baptizim ebe a ga-eji ebe a ka esiri anyị okwu anyị ebe a Romans 6:5 ndị emere mmiri Chukwu n'ime Kristi na ahụhụ na afọ nke Kristi ga-esikwa esokwezi ya mere keta dite n'ọnwụ. Romans 6. You can extend it to 11. Anyway. The other way you got to chapter. Jesus and John was saying already passed. Can you know? How about you? Before I'm not ready to time. Other than that, what you ask is Egypt to weapon. Man, I can't help you. Just I don't know. You know, I'm going to mana ka ha na zile eri ya ya wese lee achịcha ga-abụzi ahụ a ga-achụ ya n'ihu n'ihi o were iko mmanya si lee ihe abụọ abụ mmanya van ugbu a wụzi ihe abụọ bara nsị a ga-achụ ya n'ihu na n'ihu mmadụ n'ihi akwara ha ga na-egosi ele nke ọ na-akọrọ nke ihe ọ na-akọrọ anyị bịa ga-emechi mgbe ọ bụla olu riri nke a na-emezime nke a na-emere nke a na-achịta nke na-emere nke a na-achịta ka ihe Pọl gwara ya na Corinthians 11:6 mgbe ọ na anyị na-eri anyị ga-echeta ma anyị ọ dịkwa nkwadebe n'ụzọ pụrụ iche anyị ọkwadobere onwe anyị nke ọma ije na ụzọ maka mgbe ọ bụla ị ga-aga n'aka ya na-etozighị etozi imebie n'iwu eji wee mee ọgwa ndụ and ihe na-ebitere nwa gị ego gị kwadobe n'onwe nke ọma wee gabata ihe na-anatara nwa gị ego ngọzi nke Chineke gị sitezie n'ime igwe ukwu gbadaga ọ bụzi ihe iwu Chineke ebe gị na-esi ọ bụzi ihe na igwe mgbe mere gị mmiri Chukwu na-esi afụsị nke m afụsie n'iche you can avoid taking responsibilities, but you cannot avoid the consequences of not taking responsibility. You know, you can balance it. I told you, you can balance it. You can balance it. You can balance it. Ndị mmadụ agbaghị eju ọrụ agbaghazi mmadụ echere onye ka gabidozie ebe niile eju ụka nye ọ na-ebido ụka mana ebere ka ha nọ mmụọ lefe na chiri ebe ahụ na ụka egide mgbe n'ime ha nwụrụ ebe ahụ ọjụrụ amecha so ihe m na-achọ ịkọrọ ya bụ na mgbe ochie ahụ agba ndụ ahụ ịkpata Jesu ji wee ahụ na eji agụra ihe nke ọgụ nke abụọ nke mbụ ahụ agbara Mozis anaghị atụchapụ njọ ị ga na-eme ugboro
mana nke ugbu a Kristi onwe ji aka ọbara nke ya were ọbara nke ya ọ bụghị onye ọgwụ nke anụ ọhịa ọgwụ nke anụ ụlọ ọbara nke ego ji wee mee gaba ike ịgọ John chapter 6 chapter 6:15 ọ sị adịmagosi unu bụ ndị enyi unu bụ igwe aka a na-ewere mgbe tụwara igwe atụrụ ka ha wee dị John 10:10 ọ sị a na-ewere mgbe tụwara ha ka ndị kepete ndụ ahụ uju ya ọgakọsị a na-ebilite akpụlite ha n'ụbọchị nke ikpeazụ so ndị niile ọbụla ihe ọgbandụ nke ekeso ji bụ iche bụ ọ na-asọpụta anyị njọ ichekwa anyị obi anyị mee ihe adị ọcha ị gaa na Romans 8:35 wee gazie ya sị o nweghị ihe ọbụla i mere ga-emebi ọkwa ndụ ọmụma dịka esi okwu ya na ihe bitere o nweghị ihe ọbụla i mere nji metere ọkpụkpa na afọ ndị gị ama adị kama na mezi ihe ị ga-eji eme ya wee mebie ọgba ndụ maka Kristo ya ji wee zọpụta anyị onye ji dị mkpa na ị ga-atụle anyị a ga-eme ije ka onwe anyị jụọ ka ka m si ahụ ji ese maka ụfọdụ n'ime anyị ekwe na represence of Jesus Christ in the process ụfọdụ ka na-eche ọ ihe omimi ọ ihe o gwuru anyị ka anyị ga-eme anyị na Mozis nye niile Chineke bụ anyị ga-emezi ya ọ ihe Jesu gwara anyị ka anyị na-emezi na-emenụ nke na nchekwa so ọ bụrụ na ị na-anata olu ma ọ bụrụ na ị na-azọkwa ajọkwa ụkwụ mgbe ị na-abịa na olu ọ kwasie gị ekikere kwado onwe gị nke ọma egwu atụziri maka na ị na-abịakwute enyi gị nwoke onye nwa gị onye sigoro m bịa na nye gị ndị ozi zuru oke ọ dị mkpa ịghọta ya ịgwadogodo nwaanyị ka ị sọpụrụ ya o mere mgbe ụfọdụ bịaruo na ihe otu isi agwepụta aka ma otu isi ewepụta ire gị whatever way you do it with reverence mara na ọ Chineke ka ị na-abịa ị na-anara Jesu Kristo dokwe n'onwe so ka anyị ya taa ebe anyị ga-egosi agarịkwa na gosi ndị ọzọ anyị bụ ndị na-eso anyị bụ ndị na-eso onye proseshọn ga-egosi anyị taa anyị na-agba ndị obodo lee Chineke lee Jesu Kristo ị gaghị enye gị ihe na-enweghị ka ọ ikwe na Jesu Kristo ị na-ekwu ya ma ọ na-ekwe na-aga enweghị ụlọ ọba so anyị niile anyị abịara Chineke jekwa nna bikọs anyị bụ ụmụ gị anyị eweta onwe anyị ga-eme gị na ka anyị kelee Chineke maka ọbara niile mere anyị site n'inye anyị mgbaghara na ntọghapụta nke njọ anyị na nzọpụta nke ndị ọbụla n'ime Jesu Kristo nwa ya na nwa mmụọ nsọ Oh
n'akwụkwọ nsọ Jọn Jesu gwara sị, abụ m osisi nke vaịn, nna m bụ onye na-elekọta ya, unu niile bụ mgbaka osisi a. Belụsọ m nọ n'ime ndakọ nọ n'ime osisi a na mkpụrụ ga-amịta, and ọ na-emeta ha mkpụrụ a ga-egbuchapụ m tinye nnọọ ihe ịnọgide anyị na chọọchị gbalaga gbawa ọsọ na anyị mere isi gbawa ọsọ ebe isi. Taa anyị gbakọrọ wee cheta eziokwu, ọ Kristi bụ vaịn, anyị bụrụ mgbaka osisi ya, ka anyị wee mịta mkpụrụ nke ọma, ka anyị wee na-eme ike itochute dịka mgbaka osisi ya. Onye anyị ji anata oriri nsọ, oriri nsọ abụzi ihe na-atụ anyị mgbe niile. Onye na-eri ya na-enweta ihe ndị ọbụrụ anyị achọghị mkpọmkpọ, anyị chọrọ ebe ndụ ya ka anyị tụkọnata na echiche anyị niile dị ọchịchị gị ka o nyere anyị aka ịnọ n'ime Kristi mgbe niile, ma ọ dị mma ma ọ dị njọ, maka ọkpọgbu anyị mgbe ọ ga-akapụ anyị. Ọ gwara anyị na-abụ ọnwa 27 ọ gwado na nna nne gị ha akpọghị ka mgbe m ga-akapụnata ama m aha Aịzaya 49 edebe m aha na akpọ ka anyị ọnya maka nsogbu anyị, ka onye anyị udo nye anyị dị n'otu, ka o mekwasị udo na ịdị n'otu na mgbado n'ụwa anyị. Maka nzukọ ụka ka ha mee ka ndị kwerenụ mata na Kristi nọ n'ezie n'oriri nsọ ya. Maka ndị ndu obodo nakwa ndị ndu ngalaba obodo anyị ka ha gbasie mbọ ike ịkwanyere ọrụ ebube ụka na-arụ. Maka ndị niile na-enwe obi abụọ gbasara okwukwe ha, ka ha na-enweta ike na agbamume site n'ihe omimi a dị nsọ bụ ahụ na ọbara Kristi. Maka ndị na-ewegara ndị okenye na ndị nọ n'ute ọrịa nri nsọ, ka ha nweta ngozi iji ndidi na obi ịhụnanya na-eme ya, ma na-enyekwa Chineke ekele maka ndụ. Maka anyị niile na-agbakọ na St. Eugene, ka anyị na-eto n'inye ekele, isonye n'ekpere nakwa n'ofufe nke ahụ n'ọbara Kristi ya mere. Maka ndị niile nwụgoro ahụ, ọkacha ndị anyị na-echeta na Jamas taa, ka ha site n'arịrịọ na ekpere anyị nweta ebere Chineke na ezumike ebere na alaeze eluigwe. Ugbu a na-adịsi maka ịkọwakọta uche anyị n'otu oge ọbụla nke ndị ọzọ ga-enye nkwa dị iche iche. Ọ dị nwanne otu ị chọrọ ka anyị na-ayọ gị n'ụzọ pụrụ iche maka na enweghị ihe nọ n'ime anyị na-amaghị. Were amara gị na egwu gị tinye n'oge obi anyị,
ka anyị na-asọpụrụ mgbe niile na-anata ọbara gị nwa gị n'ụzọ ọ bụla iche wee na-enwekwe n'obi siri ike na ọ nọ nso mgbe niile ọ kachasị mgbe ihe ụwa na-aga ma mgbe egwu ụwa na-atụ anyị ka anyị cheta ndị nọ anyị nso ka anyị nwee ike sonye gị sonye wee ruo n'oge ahụ anyị ga-akpazi n'ebe ọ gwara anyị a ga-akụzi mma ahụ ebe ọ kapụta alaeze dị ka anyị bazie alaeze ahụ wee soro na-achị ebe site na Kristi nwere anyị 54.
na-asọtụrụ na jikere na ị na-alụ ụlọ. Onye nwe anyị nna dị obiọma biko were ebere nye nzukọ gị onyinye dịkọ n'otu na udo. Ọ bụ ihe ndị a ka anyị na-egosipụta n'ụzọ dị omimi na onyinye ndị a anyị ga-atụnyere gị site na Kristi nwere anyị. Onye nwe anyị nọ n'elu ụzọ onye dị ụwa tụwa site na Kristi nwere anyị. Ya bụ ezi ụkọchukwu dị ebe onye dowere eme aka nke dị ọkụ. O nyere gị onwe ya ka ọ bụrụ ihe eji achụ aja nzọpụta. Bịakwa maa iwu ka anyị na-achụ aja nke a na ncheta nke ya, ka anyị site na ịnata akịka ndụ na emume nke a dị nsọ gosi ọnwụ ya ruo mgbe ọ ga-abịaghachi ọzọ. N'ihi nke a anyị na-eso ebumọma Chineke n'igwe na-eto obodo okwe na-asị
Nna cheta nzukọ gị gazuru n'ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. Kuzie Pope Francis, Archbishop Jose na ndị ọfọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị gị chekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ gị na-enwere ọnwụ ihe nke biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngozi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebighị ebi ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na aka ya ịdịkọ n'otu gị mmụọ nsọ na-enyere gị Chukwu na ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa tupu ụwa niile. So
ihe niile na-ekekọta mgbe niile mgbe o chere isele chọọ ịbụ onye dị ndụ na-achị ebe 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 ụjọ nke ose ụwa dịrị mgbe niile anyị nyerịta n'onwe anyị ekele nke udo To Jesus I surrender, all to Him I freely give. I will ever love and trust in His presence verily. I surrender all. I surrender all.
onye nwe anyị isitela na onye oriri ahụ n'ọbara nke gị nke dị oke ọnụ anyị natara n'ụwa na-egosi anyị akara nke dị ụtọ gị. Biko mee ka anyị jupụta aṅụrị ebighị ebi nke ịbụ Chukwu nke gị, onye dị ndụ na-achị ebe ebe. Osikapa Otito dịrị Jesu. Anyị na-echetakwazị ndị parish anyị niile ndị were envelope ha anyị ji akwado Daughters of Divine Love, ndị bịara mission appeal n'ụlọ ụka anyị mbọsị ụka gara aga. Ndị dị otu a nwere ike ịtụnye envelopes ndị a na basket ma ọ nye any of the ushers. Onye anaghị nke tata nwere ike iweta na mbọsị ụka ọzọ na-abịa. Ndị na-abịa ihe ọgụgụ n'ụlọ ụka anyị, unu nwere nzukọ nke onye abịara na-eso na onye bịakwa na osonye ndị ọfụ na ndị ochie. Ọ ga-abụ na họl ma a gbasasịa benediction. Ezinụlọ ndị be anyị Ekwenze ndị karị mmefu ụka na parish anyị mbọsị Fraịde gara aga sị ka anyị kelee ndị parish anyị niile, ọkacha ndị sonyere ha na masị dị asọ mbọsị Fraịde na ndị ọzọ ndị kpọrọ ha na fon. Ezinụlọ Dr. Frank na Georgie Eze bụ ndị ga-akarụ nwanne ha nwaanyị ụka mbọsị Fraịde na-abịa, na-echetakwazịrị ndị parish anyị na ha na-ayọ ka anyị sonyere ha na aja masị dị asọ ha ga-asị nwanne ha gaa nke ọma. Ọ ga-abụ na parish na ụlọ ụka anyị ụlọ a na parish anyị mbọsị Fraịde ọnwa Junu ga-adị n'abalị 7. Ụka ahụ ga-ebido n'elekere nke 7 na mgbede. Ọ bụ mgbazi ichetara anyị na bishọp na-achị mpaghara diocese anyị, Bishop Matthew Elhoff, ga-abịa njem nleta na parish anyị mbọsị ọnwa Junu ga-adị n'abalị 23, June 23. Bishop Matthew Elhoff ọ ga-abịa njem nleta na parish anyị. Ejizi ohere a na-echetara ndị ministries niile na ndị organization niile nọ na parish anyị. Anyị dị n'ụdị etu anyị si akwado ma na-anabata ndị ọbịa na parish anyị. Ndị otu ekpere Sacred Heart of Jesus and Immaculate Heart of Mary na-ayọ ndị parish anyị niile ka anyị sonyere ha na mmemme Sacred Heart nke ha ga-eme mbọsị ọnwa June ga-adị n'abalị 9. Ọ ga-ahụ na mbọsị ụka ọzọ na-abịa. Ọ ga-abụ n'ụka 12 na parish anyị ebe a. Ọ bụrụ na agbasasị ụka 12, ha ga-enwe ihe ha ga-eresi ndị parish anyị na oge dị ha mma, refreshment na agbasasị ụka. Ndị Ikusa Young Adult ndị na-akwadebe maka National Convention nke a ga-enwe n'ọnwa na-echetara ndị otu ha niile na ha ga-enwe ọgbakọ nke ha ga-eme na Zoom tata ma ọ bụrụ na ọ kụọ elekere nke 4 na mgbede. Anyị bizi ohere a na-ekene ndị ụkọchukwu ụlọ anyị na aja masị dị asọ tata. Fada Okechukwu Uche bụ onye isi nchụaja anyị. Fada Chibụzọ Ike bụ onye kwadoro ihe, na-ekenekwazi parish priest anyị n'ụzọ pụrụ iche. Ọ bụrụ na agbasa ụka kịta unu fụ ka anyị si mee ka anyị gbapụ ihe niile ọsọ. Agbasa ụka kịta anyị ga-enwe procession anyị ga-akwanyere Jesu Kristi nọ na Eucharistia dị asọ. Procession ahụ ga-ebido n'ime ụlọ ụka ebe a. Otu a ka anyị ga-esi wee gaa. The cross bearer ga-ebu ụzọ wee pụọ. Ọ bụrụ na cross bearer gasịa, ndị youth nọ n'ụlọ ụka ga-esonye. Ndị youth gasịa, ọ bụrụ ndị nna ICM,
ndị ICFO gasị ọbụrụ ndị nne ICWO, ndị ICWO gasịa ọbụrụ ndị kwaya, ndị kwaya gasịa ọbụrụ ndị flower girls, ndị flower girls gasịa ọbụrụ Blessed Sacrament n'onwe ya dịka eji eje mba onye anyị ji maka ya wee gbakọ. Blessed Sacrament na-agasị ndị night, ndị nche nke ụka ga-anọrụbe ya okirikiri ma sotakwa ya n'azụ. Otu ndị Jesu ọ bụrụ na esizie n'ebe a pụọ, anyị esi n'exit gate wee pụọ kọmpaụnd anyị garube kọmpaụnd ụlọ ụka okirikiri si n'iru wee bata, abatazie ewelu benediction wee mechie. Otu a ka ọ ga-esi dị taa. Otuto ndị Jesu. Ugbu a ka anyị ga-ebido the Eucharistic procession. Ndị onye cross bịara, the cross bịara will move this side. Ebe ndị na-ese ihe onyinyo ka ha ga-esi wee gaa. Ọ bụrụ na cross bịara ka ụmụntakịrị esoro ha na ndị youth. Ndị a na-agba ha na-apụ ozugbo onye gospel na-agawa n'ọnụ ụzọ nwoke, ụmụaka na ndị youth esoro ha na-aga. Ka ha na-aga, agbagoro anyị n'ụzọ ga-aga ndị nne gasị ọhụrụ, ndị nna gasị ọhụrụ, ndị flower girls. The Lord yes, as a word and the night. Lord shall let they have in the mind. Youth and young adults, ICWO, ICFO, choir, flower girls,
That
Yes, I've been done, man. Oh, really? Okay. How could I get on over there? Okay. Yeah. Enough battery. One more thing? Okay, good. No, my friend can work like this. Somebody have to not change that name. I can show you. Yeah, with the freezing glass, we got he's second half on the I let time. got the zoo class in For next week. even before that, that's something for this week. Really? There is one in the video. Some of this place. Somebody should more drink gas, people.
Chineke bụla ga-ese na-efere ya aka sọọsọ ife aka na-efere Chineke ya aka onye nyere anyị ahụ n'ọbara ya na-efere ya aka ịkpọrọ isi ala oke mmụọ oke mmụọ oke mmụọ mmụọ niile na-efe egwu gị oke mmụọ amaro m ihe na-akpọ Chineke mana ị kpọrọ ya ka ọ ga-aza Alpha Omega beside thee there is no other God. Ori isi ala n'ime obi gị amara m ihe ị na-akpọ Chineke mana ihe kpọrọ ya ka ọ ga-asa ya ka anyị ji n'oge dị ugbu a na-akpọrọ ya isi ala na ncheta nke afụfụ gị nye anyị na-ayọ gị nsọpụrụ nke ihe omimi nke ahụ n'ọbara gị nke ga-eme ka anyị nweta elele nzọpụta gị onye dị ndụ na-achị ebebe
Ngozi dịrị Chukwu. Ngozi Rafa Sọnde. Ngozi dịrị Jesu Kristi bụ Chukwu ezi abụrụ zụkwa mmadụ ezie. Ngozi dịrị afa nke Jesu. Ngozi dịrị Jesu dịkasịrị na Ngozi dịrị ụgọ n'eluigwe ya dị otito. Ngozi dịrị afa nke Maria bụ Virgina nne. Ngozi dịrị Josef dịkasịrị onye ọcha bụ di ya. Ngozi dịrị Chukwu n'ebe dị ọma na ndị ọma ya. Hey, God, in this is it.